Kenekwa m unu. Tata bụ ụbọchị Eke, bụrụkwa nnukwu ụbọchị n'ọdịnala Igbo. Awareness tata mara anyị mma. Eke ketara anyị udo, ketara anyị ndụ. Eke ketara anyị agamniru, ketara anyị ihe akụ akụ ihe enwe. Anyị na-ekwu okwu ndụ, na-ekwu okwu awele na ndụ anyị, akara ka anyị ji biwa n'ofu n'ofu. Onye na-asị ka anyị gbute ihe ọma n'aka nri, gbute ihe ọma n'aka ekpe, gbute ihe ọma n'iru, gbute ihe ọma n'azụ. Si ka anyị pụta ife dị ude. Si ka chi anyị gozie anyị, ogologo ndụ na arụsike gozie anyị. Were ọmụmụ na ọzụzụ nwoke, ọmụmụ na ọzụzụ nwaanyị gozie anyị. Were ihe eji ebi ndụ dị mma gozie anyị. Nye anyị awele akara aka ụwa. Wapụ anyị obi na ajọ ihe. Chụpụrụ anyị ajọ nwoke, chụpụrụ anyị ajọ nwaanyị. Chụpụrụ anyị amụsụ mmụọ, chụpụrụ anyị amụsụ mmadụ. Anyị si na ọ bịara egbu anyị ga-egbu onwe ya. Amụsụ ọbụla na-ata anyị n'akara aka anyị n'ihe anyị ji adị ndụ, na anyị si ka ihe na-egbu amụsụ gbuo ya bụ amụsụ. Ajọ nwoke ajọ nwaanyị si na ya adị ndụ n'ihe anyị na-eme ama mpụta ife. Anyị si ihe na-egbu ajọ mmadụ gbuo ya bụ onye. N'ọkwa n'otu anyị kwuru ya ka ọ dị. Anyị si na anyị ga-azụ ka afịa, mana ya ma nna ka afịa. Anyị si n'aka ọbụla mara nzu ada ama oyi, na anyị ga-amata ihe ọma n'akara aka anyị. Tata wee Eke na Orie na Afọ na Nkwọ. Anyị na-anọ n'ụbọchị na-anọ ise. Ụtụtụ ọma nọ. Afa mbụ Nwaada Gbarọma Ụzọ Mmiri. Abụ onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ọkwa m onye isi nchụaja na Gbarọma Ọdịnala Temple nke dị n'Enugu steeti. Akara WhatsApp anyị bụ 07037311663. Enwere ike isitere anyị ozi na nọmba ma ọ bụrụ na ịchọ ka agbaalụ gị private consultation, ọ na ị nwere ajụjụ iji anyị gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo. Ndewo. Ụtụtụ ọma. Eze nyere nwa. Yes. Eze nyere nwa the king. Ndewo. Katata mara anyị mma. Frank Nebolisa. Good morning. Katata mara anyị mma. Ndewo. Isiokwu anyị tata wee bụrụ ihe anyị kwesịrị ịma gbasara ili nri na nlọ, itinye na dream. Imirikiti n'ime anyị mgbe ọbụla anyị lakpuru ụla, anyị na-alọ nla ebe a na-enye anyị ihe anyị na-eri. Ebe a na-enye anyị nri anyị na-eri, ma anụ ma mmanya. Ụfọdụ a na-ejiri ego ha na-egota. Ụfọdụ ọ bụrụ na ọ na-agafe, mmadụ akpọọ ya si ya bịa ka ilie, rie. In most cases, ọ bụrụ a good sign ka ọ bụ. Ka mkpụrụ gị 80% ọ bụrụ a good sign ka ọ bụ. Mmadụ ị na-eri nri na nlọ. One of the things nwere ike ibute mmadụ iri nri na nlọ bụ ọ bụrụ na enwere the presence of enemies in your life. Ọ bụrụ na ị na-enwe ilo, ma ọ bụkwanụ ndị a na-asị let them run away from their village because na be ha dị njọ, so that ka arapụ igbu ya. A na-ejizikwa spiritual poison enweta mmadụ. That is the reason why I see your question, the king, I'm coming. That is the reason why ndị na-agba ọsọ from their ancestral homes na-amụ because it's a sign of foolishness. First thing ị ga-ama bụ ịgbaba ọsọ na be nna gị. Mmụọ aja na-esokwuru ndị na-achụ gị chụba gị. Running away from your home is not an option. Or the out of it. Because ịgbagodo ọsọ, ha ka ga-esi ndị ya through spiritual means. And they send there through spiritual means. That
ihe ga-emezi bụ you start seeing yourself ebe ị na-eme gịnị, ebe ị na-edi nri na nlọ. Max Out TV, ụtụtụ ọma, ka tata wee ke mara anyị mma. Ndewo. Ha chọbazie gị through that spiritual means, ọnya bụ na ị na-eme gịnị, ịpụta, when you go to bed, you start dreaming where you are eating. Otu n'ime anyị, after eating in our dream, we start having crisis in our marriage. Otu n'ime anyị, after eating in our dream, we start having problems in our businesses. Otu n'ime anyị, after eating in our dreams, we start having problems in our finances, in our workplaces. Ọtụtụ, after eating in our dream, we begin to get sick. Ọ bụrụ na ịgbawa ọsọ, ịgbatara ya n'ọsọ, because they can still come to your dream, bụ ndị ajọ mmadụ, nye gị ajọ nri, ilie ya, in order to pin you down. Ihe ọzọ na-ebutakwa mmadụ iri nri na nlọ bụ ndị otu ọgbanje. Ndị otu ọgbanje na-enye mmadụ ajọ nri na nlọ. Onye ka a na-akpọ peer groups, ọ ndị ọgbọ n'uke. Ha na-enye mmadụ ajọ nri na nlọ. And ha nye gị ajọ nri na nlọ. Ha nye gị ajọ nri na nlọ, enwere ike ọmụmme gị immediately, mana nke mmadụ nyelu na ọnọdụ awụ ọkwụ almost immediately. Nke des na ndị ajọ mmadụ bịa nye gị nri na nlọ, ọnọdụ awụ ọkwụ almost immediately, mana nke ndị otu ọgbanje ada workchara almost immediately. Sometimes ọ nọtụ mara ihe before mara ihe na-eme, ịnọkọta kirikiri arụ bido yaba gị. They can poison you spiritually. Ebe ọ bụla iji asị gị no spiritual poison. Ebe ọ bụla iji asị gị na spiritual poison na-enye gị nsogbu. Yes, spiritual poison na-enye gị nsogbu. Ị na-eri ọgwụ. Ị na-eri ọgwụ, ịfụ na ọgwụ na-eri ama na-alụ gị ọrụ na-arụ. In the case of ndị ọgbanje ma ndị ọgbọ n'oke, ị na-eri ọgwụ na-eri ama na-alụ gị ọrụ na-arụ, until ime gịnị, ị gakwa alụ ha ibu, setụlụ ha, ọ kewapụ onwe gị, ma ọ bụ na ihe kewapụ onwe gị from them. Before ụfọdụ nwere ike ha lụcha ọrụ and self, there will be no need for them to take further drugs. After ha alụsị ọrụ ha, as long as alụrụ ya ọfụma, ha bido respond to their health. Ọzọ dịka ibia bụ ndị ọzọ na-enye mmadụ ajọ nri na nlọ bụ ndị agbara. Ndị a na-akpọ ndị agbara, ha na-enye mmadụ ajọ nri na nlọ. Ka ndị agbara si enye mmadụ ajọ nri na nlọ, ma ihe na-ebute ajọ enye mmadụ ajọ nri na nlọ, ọ bụrụ na ị nwere ọkpụkpọ oku, ma ọ bụ na e nwere mmụọ dị na be nna gị agbakọtara azụ, ma ọ bụ na ị kwesịrị iwe aka ji ọfọ obodo mana ị na-esi ntị, ma ọ bụ na igwe malụ gị site na chi, mana maybe ịmarọ, o nwere ka fa ga-esi wee chee gị. They will start feeding you bad food in your dream. Abido nyebe gị ajọ nri, ibido yaba alụ, and onye warakwa anaghị alụ, o nwere onye obi ya ga-asị ka ejegodi na traditional means. Anyị na-akpọ gị wee jebe n'ụlọ ọgwụ, emefuchiwego nke eji, emefuchi ego nke eji. O nwere ike mgbe ha ga-aghọta no all spiritual matter, ha gazie na traditional way, eburu ụzọ nyebe ọgwụ. Mana ọ bụrụ na ị chọpụtara mmụọ ahụ bụ ihe gadoro gị aka, mmụọ bụ ihe arapụ gị na mmụọ, ka ị nwee ike wee tọọ onwe gị first before ịṅụba ọgwụ. A na-enye gị ọgwụ, a na-anata gị, a na-awụpụ ya. Ọtụtụ, that is the reason why sometimes ifu ndị mmadụ arụ n'ahịa ha jee na be onye na-etulite ha na-aṅụ ọgwụ, ọ dịka ihe na-eme ha a na-adị mma. But once they get home, ọgwụ niile atọ n'otu mmiri, ha na-aṅụzi ya, either na onwerezi ihe ọ na-alụ, ọ na ọ bịa dịzie worse than otu o si wee dịbụ na mbụ. Ị mara na ndị agbara tinyere aka na ndụ onye ahụ. Ọtụtụ ndị kwere mmụọ nkwa, ha kwụrụ ụgwọ anwa. I'm just explaining ihe gbasara agbara now.
ọtụtụ ndị kwere mmụọ nkwa ha kwụrụ ụgwọ anwa, ọtụtụ ndị ejeje tụọ n'alụsị. Do you understand? They will come and start attacking the person. Ịghọtara? Before ị mara ihe na-eme, ọ bụrụ na ijereje wepụ aka dị mmụọ, before you onye ahụ ọgwụ, you continue to waste money until either you finally realizes that this is what you're supposed to do, or na onye ahụ nwụrụ. And in this kind of situation, before ị chọpụta ihe na-eme gị, ma ọ before ifu onye ahụ ga-agwa gị eziokwu zụọ gị, ịma njidezi ego n'aka. Ọ ka o si eme. Ọzọ dịka iri ahụ ndị na-ebutara mmadụ ịdị ndị na nlọ bụ ndị a na-akpọ ndị amụsụ. Ndị amụsụ na-enye mmadụ ajọ nri na nlọ. Ọ bụrụ na amụsụ chụgide gị, ọ dịka ị na-agba isi akwara, they will start feeding you in your dream. Amụsụ bidoro akwa n'ihe gị ajọ nri na nlọ, ị malụ na ebe ọ bụla ị ga na-efix rejection. O nwere ike ajọ nri ha na-enye gị abụrụ as far to make you sick, mana ebe ọ bụla ị na-eji na-efesi rejection, ị na-efesi stagnation, ihe dị qualified to pass, ewere onye ka mma. They will start causing different kind of pain to you. So ọ bụrụ na ị na-agba ilie nri na nlọ, ị neglect ya, please stop neglecting it. Ma maybe na-eribugo last month, isi after onwe efe mege ọkwa gị ka bụ ihe n'ebe a, ị mara ka ha na-eme gị na mmụọ. Ọ bụrụ iwu na ha bịa yaba gị arụ na your physical flesh. You understand? So ọ bụrụ na ị na-eri nri na nlọ, please do not take it for granted. Ọ bụchara ezigbo ihe. Afa nke bụkwa Nwaada Agbarọma Ụzọmmiri. Ndewo. Mma aza ajụjụ, amara m onye ajụrụ ajụjụ a ọka nọkụ ya. Amara m onye ajụrụ ajụjụ a ọka nọkụ ya. Max Health TV, I don't know if you're still here. How can someone know the real deity that works fast? Ọtụtụ ndị na-eje na alụsị eje enye ya ihe. Ụfọdụ ndị na-eje na alụsị eje enye ha ihe because na afụrụ na alụsị ahụ na-ejere onwe ha at their own because they want. Ọ bụrụ na onwe alụsị na-achọ gị na be nna gị ma ikwu nne gị, maka a na-esi n'ụlọ ama mma pụta n'ama, ọ ya awa gị n'afa. Onye ọbụla onye Igbo kwesịrị ị na-agba afa, agbachi afa anya. Afa bụrụ ife ị ga-abụ igba ya this year, isi oke na ịgbaga afa this year ka ọ dị next year. Ị nwere ike ịgba afa this week. Ọ bụrụ na o nwere danger na-abịa n'ụzọ gị next week, afa na-ama mfụ. Ọ bụrụ na ị da-agbachi afa anya, you will not know, ị daba na danger ahụ. You understand? So, afa ka ị ga-esi wee marụ mmụọ ga-arụrụ gị ọrụ. Ị ga-agba afa jụọ ese, agwa gị mmụọ ga-arụrụ gị ọrụ ọfụma. Charm and deity, which of them is more superior? O nwere ka o si wee rara ọgwụ na alụsị, because ọgwụ ọbụla bụ mmụọ bụ ihe na-apawa ya. Ọgwụ ọbụla agwara agwọ nwere mmụọ pawara ya. So alụsị ka ọgwụ wee sie ike. In real sense, alụsị ka ọgwụ wee sie ike. In real sense, alụsị ka ọgwụ wee sie ike. Maka na ịgwọsi ọgwụ, na-enwere ndị ị ga-akpọku, and entities ahụ ị na-akpọku bụ mmụọ so gị. Ihe a deities, entities so gị ka ị na-akpọku ka abịa mee gịnị wee pawa anya bụ ọgwụ ka ọ lụọ ọrụ, iwe chụpụrụ ya aja. Or see someone that runs into deity for protection, is there any side effect about it? And when you run to deity for protection, how can you know that the alụsị is with you? Ọ bụrụ na mmadụ gbara ọsọ wee gbakwuru mmụọ for protection, the only way ị ga-esi wee nwee side effect in your relationship with the mmụọ bụ based on ihe i kwuru n'ọnụ mbọsị ahụ ị gara. Ọ bụrụ na ị nwee covenant with mmụọ ahụ from the day ahụ ị gara, it can only affect you ma ọ bụrụ na ị dị edobezi covenant gị na the mmụọ. That is number one. Ya ka nji asị iche ikwe mmụọ nkwa. Ịdị careful ikwe nke ihe emenwu. Ọzọ dị ka ibi ya bụ na ọ bụrụ na ya gbakwuru mmụọ si ya chekwebe ya,
kedu ka ya ga-esi wee malụ na mmụọ ahụ na ya na-ahụ. Ọtụtụ entities, ọ bụrụ na ị na-afụ na mmụọ, ọtụtụ entities, ọ bụrụ na gị na some entities na-adị na mma, in one way or the other, ha ga na-egosi gị onwe ha. That is one, site na nlọ gị. Ọzọ dị ka ibi ya bụ, o nwere mmụọ ọbụla ị agbakwurusi ya chekwaba gị. Idebe iwu maka na mmụọ ọbụla nwere ihe ọ na-asọ. Ịsọbalụ mmụọ ahụ ihe ọ na-asọ, nyebe ihe gị na ya na-agbakwuru, o nwere ka ya bụ mmụọ ga-esi gbapụta gị azụ. Ọ ga-esi gbapụta gị azụ bụ ma ọ bụrụ na ime ihe gị na ya na-agba kpebiri, ma ọ na ide asọ nsọ ya, ọ ga-agbapụta gị azụ. Ndewonu. Biko zitere m ozi n'akara WhatsApp m na 07037311663 ma ọ bụ na ịchọ ka agbalụ gafa ma ọlụ mmụọ. Ndewo.